Igbo bụ Igbo amụrụ n'obi oge rukwela ọzọ mgbe onye riri ndudu ga-aṅụ mmiri. Nke a bụ ọmụmọkwa gbasara mmemme nke ndị Igbo Diaspora Cultural Heritage Festival nke Atlanta, Georgia na ndị ụmụada dị Igbo mma nke ụwa niile nọ na Los Angeles, California tinyekwara nkwado gbara mgbọrọgwụ nke Igbo Network Television USA. Gedezie ntị n'ala ugbu a kenu mkpụkpọ dada maka ihi na aka gụrụ nwata agụọ anaghị arụ ya afọ. Igbo Diaspora Cultural Heritage Festival 2018 bụ ọlụ dịịrị nwafọ Igbo ọbụla na mbọ anyị na-agba ka anyị kwalite asụsụ na omenala ejiri mara Igbo bụ Igbo. Matakwa na otu United Nations amaala ọkwa na asụsụ na omenala ndị Igbo na anyụzi ka ọkụ na ndị Igbo anaghịkwa ekwezi asụ asụsụ ha ma kụziere ụmụaka ha. Nke a wee bụrụ ihe jọgburu onwe ya. Ndị be anyị aga-anọ n'ụlọ ama anyị echie tụfia kwa mbanụ. Ya mere ndị Igbo Diaspora Cultural Heritage Festival Atlanta na ụmụada dị Igbo mma Udim Worldwide Incorporated Los Angeles dịrị jikọta aka ọnụ ma kwekọrịta na mmemme nke anyị nke afọ a ga-eleba anya n'ụzọ anyị ga-esi kwalite asụsụ na omenala ndị Igbo maka ọdịmma na ọdịnihu anyị niile. Bịa sonyere anyị n'oke mmemme a bụ Igbo Diaspora Cultural Heritage Festival 2018 bụ nke ga-akpọtụ ma daa ụda na Proud Bride Conference Center 11022 Aviation Boulevard, Los Angeles, California, USA n'ụbọchị Ọgọst 17 nakwa 18, 2018. Ekike omenala dị iche iche nakwa mmọnwụ na mmadụ ga-azụ ụzọ na emume nke afọ a. Anyị ga-ejikwa ohere a gosi ụwa niile ihe ndị be anyị bi na-aba n'alụ n'aka. Ọ bụghị naanị ya, ị nwekwara ohere igosi ngwaahịa gị na aka ọlụ gị ọzọ niile na akwụkwọ Conference Magazine anyị bụ nke a ga-akwụ aka wee bipụta ma tinyekwa n'ịntanetị. Igbo nọ n'ụlọ na ndị nọ n'ama bịanụ ka anyị nyụkọọ mmiri ọnụ ka ọ gbọọ ụfụfụ. Maka hotel reservation na Oyoyo Hotel Holiday Inn Express gbaa anyị na 310-973-3333. Ndị na-achịkọba mmemme a bụ Prọfesọ Okechukwu Paul Oranika, Odezulu Igbo, Chairman Planning Committee, Lady Ezinne Chief Mrs. Helen Duru Hesie, Founder President ụmụada dị Igbo mma Worldwide, ọpụta ozuo gburugburu, Honorable Lolo Beauty Ikaka, Nigerian National Coordinator, Honorable Blessing Okechukwu, National Vice President General Udim USA, Honorable Ifi Kaba, National Social Director Udim, Honorable Chinwe Nnama, Secretary Planning Committee, Model Anayon Tukogo, Solo Azuoma Ikechukwu Kanyanwu, Uzoma Nekes. Ka ihe gbasara omenala dị n'aka, Pastor Abraham bụ onye Planning Committee, Chike Nweke na Ahụanya Media, Ugomma Okole, Administrator Udim Worldwide. Ọ bụrụ na o nwere ihe gbagwojuru gị anya, gbaa anyị na +131-070-42647, +177-040-15008, +156-23666-929, +234-80-333-65100. Matakwa amata na ọ ga-akpọtụ ma chia na Los Angeles, USA na 17th na 18th August 2018 mgbe mmemme Igbo Diaspora Cultural Heritage Festival ga-asụchim. Onye nụrụ ya ka ọrụ ibe ya o. Ọka o mere iguru ede agwọrọ nke ọma nwanne ya esochie ya azụ na-egbughị oge. Ya mere anyị ji ekele ndị a: Nwada Katokoro, UD Gbamaka Planning Committee, Miss Igbo America Queen Miss Sandra Chizop Obora, Miss Igbo America First Runner-up Miss Chibwenyi Onyema, Miss Chidima Emenike Igbo Cultural Queen Maker, Barrister Mrs. Chinyere Odemena, UD Abuja Chapter, Lady Vera Ijeoma Nwudi Iwe Integrity. Igbo dị ọma, ọ bụ ka ọ ha nọ n'ụbọchị nketa nkata kpara akpa isi ka eji ekwu ihe. Mgbakọ ọsa na uze agaghị ibu n'elu nkwụ, ọhịa dịrị ka enwe ama ya. Ụbọchị nta ka anyị chụọ na Owerri echi jidekwe ka iji. Igbo Diaspora Heritage Festival California 2018 is brought to you by African Unique International Marketplace located in Gainesville, Florida. Shop online at africanunique.com.